ọ bụ oge aṅụrị wee nye ndị Amafọ village dị na Mkpọ nke kansụl ime obodo Idemmili North dịka onye na-anọchite anya Idemmili North yana Idemmili South n'ụlọ nnọchite anya etiti House of Representatives bụ Honorable Uche Ani Okonkwo gbapere ụlọ akwụkwọ dị isii nke ọ rụrụ na United Primary School dị na Amafọ Mkpọ ma nyekwazie ha ihe eji egwu tebụl tenis na ihe ndị ọzọ ga-akwalite adịmike ndị ntorobịa. Nke a bụ nke o ji wee mezupụta nkwa o kwere mgbe ọ na-achụ nta vootu. Festus Obierika ga-akọtọpụ akụkọ a. Mgbe ọ na-agwa ndị mmadụ n'ebe ahụ okwu, Honorable Okonkwo kwupụtara nnọọ na ụlọ akwụkwọ ahụ ọ rụrụ bụ ka ọ wee mee ka agụmakwụkwọ dị mfe n'ebe ahụ ma mee ụmụ akwụkwọ ide eje akwụkwọ na-agụ akwụkwọ ebe dị mma. Ọ kenezi ndị nkụzi maka mbafa na-agba ebe ahụ ma kwupụtakwazi na ya na-aga nnọọ n'iru na-alụgharịsị ụlọ akwụkwọ dị iche iche na-ewetakwazi ihe ndị bara uru nye ụmụ ụlọ akwụkwọ dị iche iche na n'obodo niile ahụ mejupụtara Idemmili North and South. N'okwu ha n'otu n'otu, onye na-anọchite anya nta vootu na Idemmili North na ụlọ omeiwu iwu nke steeti anyị bụ Honorable Kensel Udemezue, onye jigodo ọkwa dịka Regent nke Mkpọ bụ Ichia Emma Udenze, onye isi oche ndị Labour Party na Idemmili Honorable Mark Osakwe, ya nakwazi onye isi oche Amafọ Mkpọ bụ Maazị Emmanuel Idemmili bụ nnọọ ndị kwupụtara na obi juru ha site n'ọlụ nwa amadi a na-alụ na obodo niile ndị a ọkachasị nke ọlụ na be ha, wee kwupụtakwazie na Honorable Okonkwo ga-anọ n'iru na-emejupụta nkwa o kwere mgbe ọ na-achụ nta vootu ya site n'ịdị ya na ọ zụpụtago ụmụ otorobịa dị iche iche n'aka ọlụ, na-enyekwa ego dị iche iche mmadụ iji bido ọlụ, ya nakwazi itinyekwazi ọkụ si n'anyanwụ wee bịa na afịa dị iche iche. Ihe pụtara ihe na mmemme ahụ bụ imepe agadaga ụlọ akwụkwọ ahụ ọ lụrụ, ịna-enekwazi tebụl tenis nke o bunyere ndị ụmụ otorobịa bụ ihe a jupụtara obi nye ndị ebe ahụ. Site na Amafọ Mkpọ, abụ m Festus Obierika maka akụkọ ụwa ABS.